Adaeze, bịakene ka m gwa gị ife ga-eme n'ụwa. Oyime ọma, ụmụaka, ama m nchọ ka m kwekwue m ekwezi, mana onwe akụkọ nchọ ịkọrọ unu tata. Mana ịma na mpako adịrọkwanụ mma. Okomoko bụ nwanne ya bụ ajọ ife kachasị n'ebe ụmụ nwaanyị, ụmụ agbọghọ anyị nọkwanụ. Akụkọ a bụ maka Ọjadịlị na Adaeze. O nwere otu obodo a na-akpọ ala Igbo. E nwere otu eze. Eze afọ nwere otu nwaanyị a na-akpọ Adaeze. Adaeze mara mma nke ukwuu. Mma Adaeze na-ese okwu. Ntutu isi ya toro ogologo rinne. Imi Adaeze kwụ ọtọ. Eze ya na-enwu ọcha dịka nzu. Mana Adaeze bụ onye nwe mpako. Ụmụ nwoke niile bịara ka fa lụọ Adaeze, ọ dịghị onye nke ọ na-afụta mmadụ. Ụmụ ọkpara eze ndị mba ọzọ bịara ịlụ ya, na-ewetakwara ya ife onyinye dị iche iche ma fa bịa, mana Adaeze jụgbadoro fa niile ajụ. O wee ruo otu ụbọchị, otu dibịa aha ya bụ Ajọ Obi gara tụgharịa onwe ya wee were ọmalịcha nwa okorobịa gawa n'ụlọ eze. Ka Adaeze hụrụ ya, ihe ya masịrị ya. O wee kwere na ya ga-alụ ọmalịcha nwa okorobịa ahụ. O wee bịa mee ego Adaeze wee kpọrọ ya wee lawa. Nwa ngwere nke bịara emume ahụ bidoro nyobe ọmalịcha nwa okorobịa afọ enyo. Ka fa na-ala, nwa ngwere sobere fa n'azụ, mana fa amaghị. Ka e rutere n'ime ọhịa, ọmalịcha nwoke afọ tụgharịrị wee wọrọ Ajọ Obi. Adaeze tibere mkpu, mana ọ dịghị onye nụrụ olu ya n'ihi na fa anọghịzi ebe mmadụ ga-anụ olu ya. O were agbụ wee kee Adaeze n'ụlọ arụsị ya. Adaeze wee bụrụzie ọdịndụ ọnwụ ka mma. Ihe nke a wutere nwa ngwere. O wee gakọrọ enyi ya nwoke a na-akpọ Ọjadịlị. Fa abụọ wee kwado gaa n'ụlọ Ajọ Obi. Ka fa ruru nso ụlọ ahụ, Ajọ Obi wee hụ ha, wee sị fa na ọ ga-egosi fa ife mere mmadụ na mmụọ ji atụ ya egwu. Na-egbughị oge, o zigara fa ajọ nnụnụ a na-akpọ ikwikwii. Ya bụ nnụnụ na-atụkpọ mmadụ anya. Ka ikwikwii bịara ịtụkpọ anya Ọjadịlị, Ọjadịlị wepụtara ọja ya, bido fụba ya. Ikwikwii wee bido gbaba egwu, wee chaara fa ka fa gafere. Ka Ajọ Obi fụrụ ife na-emenụ, o zigara fa agwọ na akpị. Ka agwọ na akpị bịara, Ọjadịlị malitere fụba ọja ya. Egwu afọ Ọjadịlị na-afụ wee metụ agwọ na akpị na ụmị fa. Fa wee malite ite egwu. Fa wee rapụ fa. Fa gafere. Iwe were Ajọ Obi. O wee welie mma oge ya wee gaba ka o gbue Ọjadịlị na nwa ngwere. Ka Ọjadịlị na-ene anya wee fụ Ajọ Obi, ọ malite igbu ọja. Egwu ahụ riri Ajọ Obi isi. O wee malite ịgba egwu. Ka ọ nọ na-agba egwu, nwa ngwere wee si n'azụ gaa tọghepụ Adaeze, gbaa ụlọ arụsị Ajọ Obi ọkụ. Fa wee zoro ezo wee si ime ọhịa ahụ wee pụọ. Ka Ọjadịlị hụrụ nke a, o were ọsọ gbalaga, maka na aka kpụtara ụgụrụ ga-akpatakwa nkụ a ga-eji chere ya. Mgbe Ajọ Obi hụrụ ojoro egburu ya, o wee kwe n'isi sị, anụ gbana taa, sị mara na echi bụ nta. Ka eze ala Igbo hụrụ nwa ya nwaanyị bụ Adaeze, obi tọrọ ya ụtọ nke ukwuu. O wee chie Ọjadịlị echichi n'obodo. Malite n'ụbọchị ahụ, Adaeze kwụsịrị mpako na okomoko. Ife mmụta anyị nwekwanụ n'akụkọ erika. Nke izizi bụ na mpako na okomoko adịghị mma. Nke abụọ bụ na onye ọbụla kwesịkwa na iji uche wee na-eme ife, tinye anya naanị ọfụma, maka ewezuga nwa ngwere, ọ bụla otu a ka Adaeze si wee na. Nwa ngwere ji uche wee chọpụta na ọ bụrụ ife niile na-egbuke egbuke bụ ezigbo ife, wee sobe fa. Wee chọpụta na okorobịa afọ ma mma bụkwa na ajọ mmadụ bụ ajọ obi obodo niile na-atụ egwu. Ya bụ ezie, ụmụnne m, ife ọbụla unu na-eme, gbadonụ anya, keenụ nkụcha, maka na o nwere onye ma onye bụ ajọ mmadụ nọ n'akụkụ anyị. Ọ n'ebe a ka anyị na-eweta mbido Igbo akụkọ ifo nke taa na njedebe. Daalụnụ. Ọjadịlị, Ọjadịlị.